Nkịta na-achụ ngwere ya ekwu n'isi n'ụhọ meka onye kparụ na ọkọchị bụ ya nyụọ n'udu munyi hepụta mmaga onye ọbịa dịta na-agba egbe n'okwute na ala n'ụgbọ n'iyi me nkịta na-achụ mgbada ya gbaju ọsọ hụ ma ọ na-ebochi chukwu kere mgbada bụ ọsọ bidoro ma ọsọ gwa abụnụgị mgbada ihe ọhụrụ Chidebere Nwido ka ga-adajogwu adegara Nsụka adụnadụ nwaọhọmegirelechi nwa nwata nwotohiyo nwunadekengere jebi nworụmanidabụna ngwongwo ha paliri mmadụ banye Igbo bakwaghere ha chụeze chitoke pairi ma ya pama reko n'onwenye ogere ya bụgo n'ogborogbo kemparụjerenu na Nnewi nọtụ ha param batanụ n'ụmanụ ka hotolo Nnewi parụbata na ezolunu mmemmeli n'obi iche payọs mba kemuje keleme n'ofu nwoke Nnewi ji mọnụ dimkpa Anambra steeti ji aba mba onye bụ m na-ekwudo maka nya ha bụnụ sinetọ Dr. Patrick Ifeanyi Ubah EbubeChukwuzo Nnewi Ikemba Igbo adegara Nsụka ekilego onye ọya dụnọyi taa na-eme cheta ọmụmụ gị ha bịanụ m nke m kilemenu Chukwu abịa ma n'ishigo ma ọ gị na-edu ido taa na mbi nọ nta abụghị n'ike ka gị n'ọba mara Chukwudu ga-eje ka anyị yọmana no eze Chikwoka bịa mụrụ ahụ ụgwọ anya ga m ododidike oluru manya owere obele ma onye nwe obele ajụkọ gese ya Chukwu abịa manya ekilego eriri ji obele anya ekilego ụgwọ narị atụ egwu anya ekilego olwere ihe lwerenyi agụba atọshua mgbada tiwere ọsọ oje na mmadụ Chukwu manya ekilego ekele dike na-eko mere mbekwo m ọzọ anya ekele na ga-ekele atụkụlere ojimiri nara m ya kpere baṅụ mmanụ onwe onye EbubeChukwuzo Nnewi ekpere m n'isi gị nta bụ zụgwa ya gamatire na mụge kanarịa kpuchikwu ka ọkụkọ shi ekpuchu mụnya ohihe na-ehwe melego ejukwa kpọlego ihe ya emishi gị sovuru okpu memba nọgbamanụ gị izu ọjọọ hụkwụla azotikpite iya dịke chile maọgụ na-eche anụ ga-agwụ agwụ ma oshishi ya eje kefulego mbe ị ga na-eje eje ma ya lata alata ụkwụ ga-atọkọ gị n'ụzọ mberede ka okporo ụzọ abụkọ gị maka go o mere n'ihu na ya nọ n'azụ ma o mere n'azụ na ya nọ n'ihu ọ ya dunugoyi na-ekwo dunugoyi na-eke dunugoyi n'orie dunugoyi na-ahụ onumebe ekpere m n'isi gị nta na-eme ncheta ọmụmụ gị n'aha eze Chitoka bịa mụrụ abụ onye kere eluigwe na anụ n'ihe niile na-ahụ anya ise Happy birthday to you, Senator Dr. Patrick Ifeanyi Ubah, EbubeChukwuzo Nnewi, Ikemba Igbo, odogwu nwoke, ahụnụ dị mkpa ogologo iminye, adegara Nsụka ekilego. Ekilenu m ga-ekele atụkụlere ojimiri nara m yipaṅụ ma. Mesoro nu m yo yorokwu yonu, mema yokonugo ke bushi na bushi yochara gị na gbabe honya. Ọdụba anyị Igbo ma kwaghere mụ na adịrịba Igbo na anyị akwakọnugo ọkwa soro ụmụ ya na ehetụrụ ji hetụrụ mgbọrọgwụ na onye nwe ji kparụ nje soro mgbọrọgwụ chọrọ nhen ikwe bururi na ọgbakọta lazụ mepụta nkashama gị omere alụ yara obuche n'elu ugwu dịka odobaga m onye Igbo erighị lolo onyenye m ọgagada ọgbara ugwu na-eri okeshọn ebulejuko gị enya tụrụgbagịrịgba nwechego ogerenye oworo enwe gwalaghere ọnwa mago onye eze EbubeChukwuzo Nnewi asịrị m ọnwa ike egbulego ọsịrị gị dịrị ya adịm ọsịrị gị adịla eji evu ụzọ mmọnwụ ya dịkwa ka echile ma ọ gị na-eche anụ ga-agwụ agwụ ma oshishi ya eje ka efulego mee happy birthday to you Ikemba Igbo